Ndewonu ndị be anyị ekene m unu. A sị na-ebidogo nyebe foreign student loan, study loan, si na ọfa mechazia fa akwụghachi ma fa gụchaa akwụkwọ na fa ga na-akwụ ya obele na fa ga-akwụli di ya ịmago na-akwụ ya nwantị wee lukwe na-akwụcha anya 10 years to 20 years. O nwere nwanne anyị nwoke bịa wetelu m ya edechechelie need ọ dịka flyer, ọ tụọlụ m ya na WhatsApp si m na ihe ọ na-afụ. Mwesi ebe ka ị nọ, sị m na ọ nọ n'ụlọ. Mwesi ha ihe abụọ asị ọcha wee jụbụ ya si ya biko nwanne m kedu ebe isi wee weti. O wee sị na ọ bụ ejenti na-emelufe akwụkwọ ka o melufa study visa. Asị na ọ na-ebe, asị na ọ na UK. Mwesi ya biko ihe anụnwa bụkwa wayo, fikwa aka nri na aka ekpe n'anya. Ọ bịa ka nsi ka m wetelu unu maka ndị banyego na WhatsApp nwaanyị ahụ ma nwoke ahụ ka unu ghọtakwa ihe na-eme na ọ bụrụ eziokwu. Thank God na nwanne anyị nwoke weteli, ọ si na ọka adaba na trap ahụ. Asị ọ sịrị fa kwụọ ụgwọ, akwụcha ụgwọ secure fa once secure admission. Insecure admission ọfịala arụ, o nwere ka o si fịa arụ as long as iwetechego ihe niile ịgụrụ mgbe ịgụcha wee tinye elufa sifa na ekọs ịchọ ego secure admission. Ọ nara afịa arụ secure, o wee sifa na ọ ga-esecure ọlụfanya na a ga-akwụfu ụgwọ. Ụmụnne biko hụchanụ ntị weli ya ihe a na-ekwu kịta nye nwanne unu nọ na UK maọbụ ndị na-akwado ịbịa na United Kingdom bịa gụọ akwụkwọ. O nwere ihe dịka loan to international student. Ndị UK sef fa na-akụ ndị international student charge nnukwute charge. And even ndị ejenti a na-achọta ndị mmadụ na wee na-emefe enroll, ịma na a na-akwụfu ụgwọ. Ọtụtụ anara na ego ma ọlị. Onwe ndị ada na ego wee na-eme ndị mmadụ enroll ka fa bịa gụọ akwụkwọ. Ndị skuul onwe ndị a na-akpọ partner skuul niile, skuul nọ na UK dịka Ajadu na university, college, secondary, ndị international na-abịacha agụ. Ndị nnafa ji ego ya bụ ndị ọchanga na oko na-ebu ego mụ na unu ụmụfa na-abịa agụ akwụkwọ na UK maka UK bụ land of study. Ifugie so ọ bụ na-ege ntị chee ka m gwa unu, na-ege ntị unu na-egekwe. Ọ bụ ndị bi ebi na UK bịago wee nwe akwụkwọ a na-akpọ resident permit. Ọ bụrụ na ị nwee ya and ọ bụrụ na ị nwere ebu na a ga-enye gị loan ahụ maọbụ student maintenance, mba, ị ga-anọzụ 5 good years tupu enyebe gị ihe niile ahụ all the benefit. O nwere ike ibi nweta ya ọka dị 1 year amanye gị all the benefit. O nwere ike enye gị loan ma enyere gị maintenance. Ifugie so onye ka ụfọdụ ji abịa n'ụzọ 5 years wee bido ngwa akwụkwọ ka fa wee nweta ihe niile. Ịbịagodi nweta resident permit nke a na-akpọ resident permit. Ọ bụrụ na ọka emere 5 years old amanye gị maintenance, amanye gị loan. Jeni jụọ ụmụ nwanne unu nọ na UK weli na etu ọlụ fasifa ihe ọ bụ eziokwu. Kedu ka mmadụ si ga-atachacha akụ ṅụọ mmiri wee na-aghọgbu ndị mmadụ? Ọ bịa ka m ji abịa ụfọdụ kwa mbịa na-agwa unu ijiri mara ndị ọchanga n'ogo, ndị weli nke elie m ego ewere nke eli na ego. Kedu ka mmadụ si ga-atachacha akụ wee ṅụọ mmiri wee gba mmadụ ibia onye Igbo ibia si ya na olu na UK enye ego student loan. Ịmakwa na UK na local student a na-akpọfa local student fa na-akwụ 9,200 na university. Ịgba international student fa na-akwụ 15 wee gbagobe ma 18 ma 20,000 pounds ka a na ndị international student. Ka esi ka fa si ga-enyere loan. Ụdị ya mee ijuba ajụjụ, ijuba ndị niile ịma bi ebe ahụ, ijuba fa tupu alie gị ego. A sịkwa na mgba gidigidi na oke akpịa na anyị. Ịchọba ime travel jụjụ ajụjụ afọ, iju onye a sị na onye ajụjụ ha dị efu ezi. Ka mmadụ si ga-abịazi sị gị na a na-enye loan na ị na-akwụsị ya obele.
obodo unu bụ na ndị mmụọ ka na ndị ụmụ ekwensu ka akpọlia na ndị ụmụ anụmanụ one kafa nyere unu ndị bụ ndị ndu unu ka ndị ọchịchị one kafa na-enye unu na onye ọbụla na-agbapụta ka onye bie gbara ọkụ ọ bụ onye bie gbara ọkụ na-agba ọsọ ọ gosiri na adịrọ mma onye ọbụla ji na-achọ ịgbapụta ndị na-achị ọchị kwesịrị ịjụ onwefe ajụjụ na-asị ihe niile a na-afọ jakpa ụwa ọdịmma obodo ọdịmma ọ bụrụ na ọ dị mma a ga na-eme ijakpa ka m gbakwa unu maka echeta m ihe maka nke skajila unu afụgo na faka na-akwado ọ dị mma ka nsi wee nye unu n'oge unu na-akwadobe so that unu ga-keep eyes on the ball unu na-echeki mgbe niile mgbe famepe ka unu bụrụ ndị izizi maka na asị na anụ bụ ụzọ na-aṅụ mmiri ọma ifugie so ọ bịa ka m ji wetelie unu afọ m ọtụtụ kọmentị unu na fe openobere na fe emechigo for now na emeche yes mana ị ga-akwado ihe ọbụla ị na-eme ị ga-ejikere ọ bụ ya bụ na ị dị prepared ụmụnne onye sikwa unu na a na-enye loan na UK nọọ ịbịakwara secure admission n'oge kwụọ ọnụ ụgwọ ka o wee secure logo admission ọtụtụ ndị ejiri ego secure admission ọ bụrụ na ịchọ admission kịta anaghị m eme admission ma m enye gị ndị ga-emeli gị admission nye gị ndị ga-emeli gị admission ọ bụ skuul ahụ ga-akwụkwọ ụgwọ fama nna dị gị ego mana ọ bụrụ ọmụnwa na-emekwe gị admission ịghọtago so ndị ọzọ ụmụnne ọ bụkwa na ijizuru ihe lụrụ nnọọ 20 million n'ụlọ ịkwakọrọ ịbịa gụọ akwụkwọ na mba UK ịma na fanwe hardest currency so ichenji ego gị ọdakpọ ọ bụkwa na akwụkwọ ahụ ga-ericha ego gị mana ị ga-akwado jide ego ụgwọ ụlọ jide ego ụgwọ ndị jide ọtụtụ ego wee kwụọ ụgwọ akwụkwọ ikwupụta wee jezie ọrụ 20 hours wee sọpọtụ onwe gị ihe ahụ asị a na-alụ ọrụ a na-agụ akwụkwọ na ọ dị mma na ị ga-emenwu ya ọ bụkwa na ịkwadoro onwe gị save day enough money ihe na-emenwu onye a ka isi gaa na-adaghalị na-ebe akwa na-agaghalị na-atụ onwe gị jonjoloko uche ma ọya nya ụfọdụ uche ga-echegbukwe gị ma ọ bụ ọyazi atụziala gị